So Peter Obi, Kenta Kimwelo, the greatest opportunity, even the biggest hero ever in this world. The biggest hero ever going to one. This is the opportunity. Man, even Nigeria. Makana, we all man na believe when Akwadoru, the Igbo tribe, abroad Nigeria. Or Iwero Mweha. Kewe no afawu no one. Makana, Okafor ka no afawu. Otu a isi we na-egwu kita ụwa niile malụ gị. Onye ọbụla na-ekwupụrụ gị all over the world. Were ọnọdụ a kita wee gbaa mbọ fụ na ịgbapụta ụmụnne gị. Liberate your own people from ajọ obodo a nọ n'ime. Ka ijezie bụrụ onye isi anyị na obodo nke anyị. Idoziela anyị obodo nke anyị bụrụ onye isi ya. Ọyị ga-eju ọnọdụ anyị nọ na ya kịta. Chineke dowe gị. Ọ Chineke ma ụma dowe gị n'ọnọdụ a. Iwe were ihe nọsite otu ihe esi wee kwuo okwu maka the freedom of your own people. Every disappointment is yes. Enwekwara ike ọfọdụ na-enwe iwe na na-ewi otu a. Ngwanụ, were okwu nke onye nwanyị, were okwu nke Chukwu okike gbuo egwu. You will pay for it. So, n'otu o si dị ka akpụtọ gị, o mere ka e project gị n'iru mba ụwa. So that i wezielu ọnọdụ a ikwu okwu kwute freedom ndị nke gị. Ijebụla president na ana nke anyị. You cannot get it right in the midst of these people. Akpụrụ ndị ọnụ ha nọ na-ebe ha ugwu nọkwara n'ọbụbụ ọnụ nke Chukwu okike. You can't get it right n'etiti ha. So the best thing ị ga-eme kịta bụ weluzi ọnọdụ akpawazịa nkata kwụsiwe okwu ike dan na ijekwa azọwa na ịdị ready for a better Nigeria. Ọnwa ihe merụ gị ebe ahụ ihe niile gbasata gị bụ otu abụọ esi ya. Mana ọ bụrụ na ị chọwa nke anyị ga-asọ yu na onwere ife ga-eme gị ma ị chọwa nke maka na mandate nke Chukwu okike ka ọ bụ. Ịchọọ ya ha ga-agba mbọ niile ha ga-agba mana ha ga-egbu onwe ha. Dịka ọ dị na mgbe nke si na kiri bụ otu a ka ọ ga-adịrị ha. Afa gị ga-anọ na history ụwa ta ụwa. So hapụ ihe anyị na-achọ kịta. Jee chọọ otu ụmụnne gị ga-esi dị liberated. Okay? Yes. Ị na-achị ya, tutu ị na-achị ya, buru ụzọ kwuo okwu maka Nnamdi Kanu. Ka o si na mkpọrọ ahụ ọ nọ, mkpọrọ ndị ebere okwu dobere n'ime ka o si na ya wee pụta. Ebe a ka ị ga-amalite. Okay? Nnamdi Kanu bụ the man who saw tomorrow. Yes. And unfortunately, so many people ji na-emezi politics now. Ọ ga-emekwu unu n'anya onye ọbụla ga-afụ ya. Unu nwere ego, ndị nwere ego na-atụfu ego ebe ihe enweghị isi dị. Mana ụmụnne unu nọ na-ata afụfụ. Mgbe na-abịa, mgbe ị ga-ekwu ego a n'aka, ma ụmụnne gị ajụ gị. Ọkwa ụmụnne gị ajụ gị ga-ekwu ya na si ego ole ka ị chọrọ. Ma ya bụrụ na ọ dịbaziri mgbe ahụ ọ dị na leji. Were ọnọdụ ọbụla dị mma Chukwu nye gị kịta. The number one thing anyị ga-eme kịta bụ ịchọ freedom anyị. Anyị chọta ya, anyị ewee bazie ekpere chọọ iru Chukwu okike maka na ọtụtụ n'ime anyị apịtọsigo. Yes, ma ndị men of God nọ na ya ha jizi ọnọdụ ha na-agafe ọbara enweghị ome ebe ha na-achọ unnecessary fame, na-achọ popularity esighọ n'aka nke onye nwanyị, na-achọ ego, akụ na ụba, moto, ụlọ ka a mara ha ebe dị iche iche ka chọọchị ha kasị alụ chọọchị niile. Ha wee na-emekpa ụmụnne ha arụ, na-emekpa ọbara na-enweghị ihe o mere arụ, na-emekpa ụmụ ogbenye arụ. Obodo a bụ the rich get richer every day, the poor get poorer every day. Gwanụ m ka ọ bụ otu a ka o si dị. The more anyị na-anọ with ndị a, the more anyị na-enwe nnukwute nsogbu. Unu chọọ ije kọtụ jewe n'onwe unu. Ka a na-agwakwa m unu, ekpere unu ya na-ekpe kịta bụ maka ndụ onye Peter Obi
maka na their next agenda bụ ọ bụrụ dat na nke emerie na ọ kwụsịghọ n'ebe ahụ wee gaa n'iru, the next thing ha ga-eme bụ ịchọ ndụ ya. Ọ their next agenda. And agwakwana m unu mbọsị ya si unu na o nwekwu rikita ka esi chọọ ya achọ, o wee bụ ụlọ ndị a wepụrụ ndụ ya. You people will do nothing. O nwere ihe unu ga-eme. Otu ọnụ si megide ọnụ ejide Nnamdi Kanu, ọ ka nọ na okpuru ụlọ mkpọrọ ndị ebeghọ ugwu. Ndị ebeghọ ugwu. O nwere ihe unu mee. Kama ihe unu na-eme bụ na anaghị onwe na aghụghọ. Were ọnọdụ Nnamdi Kanu na-emere onwe unu politics. Onye nke apụta osisi ya chọọ ka enye Nnamdi Kanu n'aka, give him to me. Maka na ọfụgo na mgbe ga-eji wee mee election erugo ego ka ọma ka ọ ga-divert attention ndị kwesịrị ivotu for Peter Obi. Ube esuzugharị. Biko ọnọdụ nnọkịta ọ na ọ bụ ịkpọcha aka tiere ọkụkọ akụ. Ya ma m gwara unu na 20th June ọ dị na Facebook. Wee unu na 27th June. Lukwa na 17th June 2022. Why would that you the wrong person, the wrong man, ga-adịgoro dịka president? And then I'm more game. Unu ga-ebido ime isi Buhari. Yes, mgbe ahụ unu ga-enwe ezi love for Buhari. N'oge nke Buhari anụwa. Hey ya, mgbe nke Buhari, ọ bụkwa na mgbe nke Buhari, n'osi ọ na-adịkwala ya otu adị otu a. Ọkwa this ajọ nke mgbe Buhari. Mgbe ahụ ọ ya adịzi unu ka ya ma bụ honey. Ma ọ bụ na ndị Igbo eme ngwa kịta. Oke ka njikere unu. Ọ bụ kịta na-asị Peter Obi bịa bụrụ president. O wee bụrụ ya. Ọkwa highest. Ọkwa ya for 8 years ọkwa ya. Ma ọ bụ na ha ga-ekwu ya ka ọ gafee 4 years. Highest ọkwa ya for 8 years. Doziwe nnọọ ajọ obodo a dozigide dozichacha ya. O dozichaa ya after 8 years. Kedu onye ọzọ ga-abịa wee chi ya? Ọ bụ ofu akafu anakwutekwa ege. Unu abakwakwa pụkwara oru ege. Unu na-echekwado echiche ndị nka. Unu na-echekwa echiche. Unu na-eche nka. Unu na-echekwa echiche. After 8 years oje, ha abịakwakwa ghasa maka ihe abụbụ ọkụkọ. Ha abịakwa fọsasịa ihe niile ahụ o mere. So unu chọọ unu enjoy 8 years. Unu bakwakwa pụkwara ndị oru ege. Unu ama abụ ihe o. Unu ama abụ ihe. Amụ gị n'obodo a, nwunye gị n'ibu oru. Ito n'ibu oru. That is, ị bụrụ okorobịa na agbọghọbịa n'ibu oru. Bụrụ papa mmadụ na mama mmadụ n'ibu oru. Kaa nka n'ibu oru. Ị ga-abụkwa n'ibu oru. Enye gị n'ibu oru. Ọ ga-etete n'ụlọ ọsịsọ. Ọ bụ na mfu koboko nwere isi na-asa akịka ọnụ na-asa. Nra ya unu niile ndị gọvanọ ọsa isi. Mpịa m koboko dị atụ isi. Ndị ekete ka
ana ajọ ọnọdụ a agaghị ata isi anyị kama ịnwa ga-akpachi ajọ ọnọdụ a ọgbọkwa sọsọ ikwu mme nọ onwe nke ị ga-atụnye m ya bụrụ na freedom bịara ị na-atụnye onye ọbụla nọ n'ezigbo ọnọdụ n'ala Igbo wee na-alụsa ụmụnne ya alụrụ ala tinye aka gbuo ụmụnne ya ogbu manara na mma otu a esi gbuo nwanne gị ka a ga-esigbu gị unu hapụrụ ndị unu ya achụwa weluzie ndị a tinyere unu ọgbaghara unu na-ekwusisi onwe unu awere unu na-aka achị mana asị m na anyị ga-anọ n'ọrụ ndụ ajọ ọnọdụ esi n'etiti anyị ozugbo onwe ya ajọ ọnọdụ agaghị ata isi anyị